biko ebe ọbụla ị nọ na-ekiri Igbo ndị ọma ebe ọ na-akpọtụ akpọtụ na-eti eti. Igbo ndị ọma na-ege ntị, Igbo ndị ọma telivishọn, Igbo ndị ọma onyonyo unu emekakwanụ. Ya na ebe a na-eri ji ka a na-akpọ nke ndị Nollywood New Yam Festival. Super namia. Aye, super ayakata. I don't know. Don't walk on my. Ikwuru n'ụwa niile na-ene na ebe ọbụla anyị nọ ugbu a. Igbo ndị ọma TV anyị na-asị ka mmanụ ọkụ ghara ịkọ n'utukpu unu. Igbo ndị ọma TV unu ya aga n'ilu baa ụba karịa ka anyị tụrụ anya n'aha Chukwu okike abịa ama aka mgbe igwe ngene nwoye udo dịrị unu. Agozi na enwe Igbo nwere omenala anyị na-awaji ebiri arọ niile ga-abịa agozi ndị ụwa ndị ọzọ na anyị nwere omenala a jikwa ya udo na Naịjirịa. Ga na-ekiri ndị ọma ebe ihe ọma na-eme ebe ife niile na-eme. Igbo bụ Igbo ndị ọma nke tata ga-adị egwu. Ama m na unu ga na-ajụ ihe na-eme ebe a tata. N'ebe a anyị na ndị Nollywood nọ ka anyị fụ ka ha si eme mmemme oriri ji ọfụ nke ha. Nke tata ga-adị egwu, ọ ga-akpọtụ akpọtụ. Ndị igwe na ndị nze na ọzọ na ebe a tata. Ndị niile a maara aha ha na ihe mmemme nke Nollywood juru eju ebe a. Unu nọrịa ka anyị wee mee unu obi ụtọ. Ejikwa n'ebe ọbụla ana m abịakwa. This is a ritual and must fulfill the ritual. So for now, the Igbo understands only Igbo language because Ndi Che never spoke English. And when we commune with them in our local language. So please accept your indulgence for this. Igwe Ogidiga, Ekedengi. Igwe Ogidiga, Ekedengi. Igwe Ogidiga, Ekedengi. Igwe Gene, Ekedengi. Igwe Gene, Ekedengi. Igwe Gene, Ekedengi. Igwe Jamatu, Ekedengi. Igwe Jamatu, Ekedengi. Igwe Jamatu, Ekedengi. Igbo niile na Naịjirịa chịrị echichi ebe a, ekene m unu. Ọchịọra ndị Nollywood, ekene gị. Ọchịọra ndị Nollywood, ekene gị. Ta Igbo kwezuonu. Anyị na-aba omenala iwe ọjị bụ ndị buola anyị ụzọ ndị mere ife ọma. Ọ bụrụ na ha na-alarụla anyị na-eji ọjị na ọcha na-eme gịnị na-akpọte ha. anyị wee sị dịka o si wee dị taa uru n'anya ife anyị na-eme taa bụ ịwa ji taa ka a ga-ebido libe ji nke ndị Nollywood. Anyị wee kpọọ ndị dị iche iche chairman ndị na-alụ ụlọ were dekwuo chelu bịa well bịa bute ji a ọja bụ so na ndị isi PMAN ọ ga-eweta ofe ọjị wee nye ya ruo onye aga ndị PMAN. A woman does not pick kola nut, but he's giving you an errand to ndị here. You can't take it. Kọrọja ọzọ a ga-enyekwa ọjị. Biko were ọjị nye maka na anya so n'ihe a na-eme mbụ mori na-etegokwa mmecha ngwa ha odede.
Realistically, they are like all represent and in Nollywood. DJ, bring the music down, please. Bring the music down. After I met some kind of so they will learn from the people that I care for before. President is getting set. His welcome address and speech. So distinguished guests, ladies and gentlemen, DJ, it was the music. DJ music for of Chief Engineer Roland Abonta. Chief Engineer Roland Abonta, they're coming in together. As they make their way here, please. Thank you for being around. Jolly Nanya Body, MJ Models. Too much money, mommy. If you know how. Other practitioners in the Nollywood industry, the Association of Movie Producers, the Directors Guild of Nigeria, the CDG, and the veterans of Nollywood industry, all the women groups who are here today. I make bold to say that while they were just dancing around a few minutes ago, I celebrate our women because women ought to be given opportunity to express themselves with pride, because without women, there will be no world. Be that as it may, the Nollywood New Yam Festival is an annual event to celebrate the culture of our people. We decided to make it Nollywood New Yam Festival annually because if you understand the history of Nollywood, you will see that Nollywood has been in the forefront of the propagation of the culture of Nigerians in any strata you can think of. It is not only the Igbo culture that is propagated in our films, every other culture in Nigeria and the Nollywood history. And that is why we decided to take this particular one, the New Year Festival, as an annual event to celebrate the unity of Nigeria, more especially at this time. You must agree with me that since or Yoruba, anytime you see a film screened in a cinema, nobody will ask you whether the actors are speaking Hausa or Igbo. So Nollywood, as an industry, test of time that we are here to promote peace and promote the culture of Nigerians and Africa in general. Therefore, the New Yam Festival.
Nwanyị ọma ene m biko ka anyị matagodo onye Igbo. Afa m bụ Jolly Nnenna Abani. Abụ m Ada Ebonyi steeti. Abụ m onye ọkpọsi okwu Ịnọhọzara local government Ebonyi steeti. A na-akpọ m Ada Ebonyi. Ndị be anyị bụ ndị Ebonyi na-akpọ m Ada ndị Agụ na Abani. Nwanyị ọma biko akwa iyi ebe a maka kedu ihe a na-akpọ akwa iyi ebe a? Ihe a na-akpọ akwa amị ọ bụ isi agụ. Ana ife m ji isi agụ ata bụ na a na-echi m echichi taa, a na-enye m award. Ndị Nollywood si na ife ha chọrọ ịkpọ m taa bụ ka ezi afa m nwa si na agụ nwanyị. So agụ nwanyị meaning tigress. So onye njili n'isi agụ ka ama na agụ nwanyị na-abịa. Hey, agụ nwanyị nwanyị manarịsịa biko kedu ihe ị nwere ike ịgwa anyị maka mmemme oriri ji ọfụ nke tata? Mmemme a kamgbe m biwara na Abuja anyị na-eme mmemme a every year. Anyị abịa cheta omenala anyị. Ana ihe mere m nwa anaghị eji egwu na mmemme a bụ mmemme na-echetara anyị ihe gbasara omenala ndị Igbo. Na m nwa na-eji ihe gbasara ndị be anyị egwu. Ọ bụ na abịa kọsịa nri je ka ọlụ ugbo, abịa kọsịa dị ugbo, abịa chelu mgbe anyị abịa gwupụta ji. So onye tala afụfụ wee ka ọjị ma ede ma ife niile a na-eri enwe mgbe ọ na-eru asị na mgba a na-akụ akụ, nwee mgbe a na-eru asị na mgbe a na-eweta ihe a kụrụ n'okwu. So iri ji bụ mgbe ji kara aka. Ọ bụ na be anyị asị na ji emego ji a mere ka anyị je gbuo ji. So mgbe papa m dị ndụ abịacha igwu ji, anyị niile abịa soro ya je gwupụta ji eweta mmanụ ọfụ a na-eri ji, emesịa pụọ n'ogwe je gbawazie egwu. Etu anyị bịara nọ na Abuja, anya sị ka anyị gwakwa ndị Abuja na enwe ebe anyị si wee bịa ka anyị ghara echefu na nke anyị na onye chefuo nke echefuo ya. Nwanyị ọma daalụ rinne biko tụọ Igbo ndị ọma afa. Cha Igbo kwenu. Cha Igbo mmamanụ. Rienụ. Ṅụọnụ. Zụọnụ. Igbo kwezuenụ. As Igbo warrior. Ndị be anyị kwenu, ndị be anyị kwenu, ndị be anyị kwezuonụ ka ọfọ siri bịa anyị akọwa ji igwe awagoji ọkwa awa erie ka erie Igwe ji amatụ ndị kwuru okwu ekwuchakwala okwu. A sị na Igbo na-asụ n'onu n'onu akwa ha anụ ụkwara ọhụrụ gịnị ọhụrụ ofu ọfọ nyawa ọfọ ya esoro ibi ewere ka ọ wara awa ka anyị eri and anyị erikwana ya ọbara anyị odokwa ya mma ọpa elie ya eli as we're doing this, I just want Thank you so much for being part of today's event.
Hey, asampete nwanyị ọma. Biko ka anyị mata onye ibu. Ambo Pascaline Bernard Ifoma. Abụ onye Igbo. Ana m asụ Igbo. Biko ka ihe na-eme ebe tata. Taa bụ Nollywood New Year Festival. Mgbe ndị Nollywood na-celebrate ji ọhụrụ in the Nollywood style. Biko ka ihe nwere ike ịgwa anyị maka mmemme oriri ji ọfụ na ala Igbo. Na Nollywood. Yeah, emewogo ya for a very long time now, so it's just something we always look up to. And Atanya oge afọ niile, you understand? Don't mind me. Nwanyị ọma daalụ. Biko gbara anyị egwu ndị Igbo. Ewo, amakwa m agbawo.